ndị be anyị ekene m unu biko na ebe na nene m udo dịrị gị biko na okwu akpụ n'ọnụ 2023 bụkwanụ Jpac apụtago ọzọ wee sị ka ọ gwa Alusi ego ka ọ tụọ ya mmehie ya n'ihu na ọ ya tụọ ya mmehie ya n'ihu na Alusi ego mba ọ bụrụ ịmara anything that has to do with music biko mechie ọnụ gị n'afọ ka isi ekwu okwu maka na ịchọ inye mmadụ 500,000 o maka na inyego mmadụ 500 iwelozi ọnụ gị wee na-etinye ihe na gbasara gị maka na ha everybody na-achụ ego biko nụ achọrọ m kwunu kabarụ nene video Jpac mana before then kabarụ subscribe online na channel anyị bụ notification gị ka iso anyị na-enwetakwa notification mgbe ọbụla iti video ọfụ biko kabarụ na-eshare video isi echa igbe notification gị maka isi wee kwu then subscribe online drop a comment gị na comment section mana achọrọ m kwunu nenegodu video Jpac wee onwe ụdị okwu ọtọnyela Alusi ego maka anya bụ okwu anaghị esicha ya ọnụ n'imego nwekọ na adịba anyị n'ọnụ ekwu mana achọrọ m kwunu were ntị unu nene ma werekwa n'anya unu gee werekwa anya unu wee fụlụ biko unu iwere ntị gị gele iwere anya gị nene maka na okwu na-ebute okwu ọ bụ na Alusi ego n'ụlọ onwe ya Jpac aka ihe ikwu bụ dị okwu mana ebe Jpac kwugoro mụnwa sị ka m wetaziali unu ka unu werezie aka unu bụ ozi ya the judge maka na ihe mụnwa na-ekwu ya kwugo m ekwu before sị na the best na Alusi ego mgbe ihe mfụ mere that boy mgbe ekpele ahụ okpere ma ọ bụrụkwa na ekpele ahụ si n'obi that's the greatest thing mana 500,000 o jere eje na o kwesịrị imezu ịga ogodo 2 million ka ebe bido from there n'ihe siri ike na aghọta the video anụ ana na cheta ọzọ Ezeobi Alusi ego after me he posted about using somebody and also dumping somebody. When I said time is sure no, I said again time is sure no. You don't know anything about music. When you use Ribe and when you better dump Ribe. If you manya be agwu and if you manya be igbafa, focus and concentrate on agwu and igbafa. Don't put your eyes in entertainment when you're in entertainment. It has use and dump. Also, or jazzy, bonye put effort on that music. Opposite, you could use or jazzy, negwa and dump. What about the engineer? Rosary egu, egu, when a beating, when a confirmed beat. Kezi ebezi the egu. Kema go about keyboard, kema go about lead, kema go about bass, kema and the backup, kema go egu, kema go up to a million we promote to egu. And they go entertainment, just will be make sure no when him an entertainment. Because they want to chase clouds. Kebia have a way because you not trouble opportunity. We don't get chase the clouds. That get the bottles but 500,000 fine. Everything you ready okay, all the fine and good. I'm not condemning a goblin in your jazzy. Manitoring bruise about that is or jazz in a street. Stop chasing cloud up and down. Bob don't jazz in a street. A Bob down a street in your platform. Connect your domain. Make promo with your money. Obere na agwo ogwo na aro kid na aro aro na agbo igba afa ebuta owoze ga ezuwensa gara social media na ndị egwu it can make happen in the entertainment ka ha solve all their problem iti bonu ka we say na ebe onye ọma Ezeobi wete ego akita i nwere platform Ezeobi in na TikTok ihe be challenge na egwu i nwere ọrụ ya egwu egwu na YouTube I'm on YouTube. Care platform again as Spotify. Carry your platform now. Ngalabari ne egu sotoro. Care platform getting ne promote egu. Come here, we explain because you want to chase cloud. About those here some people. Oh, to aga one girl oh newi so we win see a jambo. This year. Jambu enwero one guy that those was no game ezege no game jambu obodo ezege no ge send obodo oyibo till date I gonna je yabo obodo oyibo na je yabo Canada afube Canada
ịgbapụta ozugbo when entertainment focus on your arọbụna agụ focus n'oge ite na-agbụ focus on ihe ị na-eme focus on na ọjọọ ị na-arụ ndị mmadụ ịdapụta ozugbo ka ị bịa kọọ irie because mgbara nkịtị sinsi nnakpu ọ dịka asị na ọkụ ụzụ mere nnakpu ịchọrọ iji ọjazi wee regain back your lost glory which glory onweghị glory na-regain because unu arụkasịchaa na omenala abụzị omenala unu agwago ndị mmadụ na unu emego ndị mmadụ to believe that na enwere ọjọọ na omenala which omenala Igbo eji mara Igbo bụ confirm omenala and pure and truth honest peace and progress unu mebisicha everything ibere akọ ya eri akọ ya na fine and good were 500,000 nye were 1 million nye were 30 million nye a welcome development. Mana never you say that they use your money, don't pour money. Nobody use anybody and nobody dump anybody. But we have the platform. Ezeobi, as big as you are, with all your money needed, you can never come close to e-money. From that, Jesus Abia, from that, word end. You can never come close to e-money, and you can never come close to 5-star. And the case in Limpopo, it's in the use of dump one. Okay, it's agwu for pandar. Now, agwu for pandar. Come here, but I won't give you. You don't make it away, make it say, congratulations, I saw your music, and your music was okay. Ekenegi, the baby that has no use to you don't pour you. Mbojazi nunubi, neighborhood, where monyabu. Mbojazi na neighborhood from barrier to barrier. From Akomozu to Akomozu, from function to function, where more job, Abobazie, and another job, because that's me. Shut up your mouth, also. Can't do none music, it's not age, you don't pour you. And then I could in you. And you see how Jazzy. What of oil drum? What of oil crop? What of oil front trumpet? What of the engineer, Skippy? What of all these people need to put the effort to make the music growing? What of Spotify? What of YouTube? What of Facebook? What of Instagram? What of TikTok? What of all social media they promote you? For use shut up your mouth and go and face your before I'm on. Ekelekwa m unu ka isi na-enecha ma m na-like ile video anụ ngamụkwana m na ịbụ onye ihe ọma na-adị mma ịbụ onye eziokwu na-amasị kabaru na-eshare video anyị ị na-subscribe onwe group nwul Telegram bụlụ WhatsApp bụlụ ịmago tonye bi ebe ahụ ka onye ọzọ solu gị n'afọ ihe n'afọ maka ihe niile anọ na everything is all about entertainment. Ụfọdụ oge kpakwa ihe aṅụrị ụfọdụ oge ekwukwu ihe dị anya ụfọdụ oge akpakwa aṅụrị ụfọdụ oge ekwukwu ihe dị onye nwa bụ na nwanne na-aga n'iru onye nwa bụkwa n'ụwa na-aga aga na nghọta na Naịjirịa nwa anyị nọ na kịta na ihe karịzi so ụfọdụ oge kwa ịbatakwa n'ụdị efele mbụ ụwa nwa ejikwa na-achụlụ BP ikebe arụ nọlụkwa dị esolukwa ibe gị na-achụlụkwa nwa BP maka na ogene ụwa bụkwanụ ofu mbịa bikonu kaba na-arụ na subscribe na-agba notification unu okwuchakwa aka ọha m n'ọnụ n'ụbọchị nketa ndị be anyị ka anyị nweenụ mgbe ọzọ.